UGWUMBA ọ dị ma ka njụ gị ha nkezi ebe anọkọtara mmiri wee baa n'opi ụgbọgọrọ n'ụdị abịaziri nweta nkewa anaza nka gịnị siri gị na Warrior Warrior kwuo nne ya ọ sa ndị mmanụ pa ya because gị lewa ndị mmanụ nwanne na nwanne kpa mụ na onye ke ya n'ogbo ndị mmanụ ga-esi ya elekwa ihe ime akwanụ bịa n'oje mepee nike gị o mega na ndị zụ ahịa nwa nọ na ke nna ya ukwu na-azụ o nwere nke ọ ga-eru nna ukwu nwere ike chọọ ịghara ya that shop ya sị gị mee ke gị echile inwela fans inwela ndị kọstọma ya gbaje ma jee mee ke ya o nweghị ihe sere mụ na ya rather than anọkara mota hụ ya kpa ya mịa onwe ihe sere mụ na ya anyị o nwere egwu anyị chọrọ ịga the day ihe a mere wu Black Power because nkọ ya eji m achọghị m ikwu ihe because amara na m nkwume ya iwe eji abịa m nkwuma distin o ji abịa m iwe achọghị m ikwu ya so many people achọla jụta m na ihe gbasara ya na achọghị m ikwu ya ịmana ihe o ji dị mkpa na emepụtara ya bụ ka ọ ghara ịbụ na ndị ọzọ bịara kọwazie tinye nnu na ose ihe na-etikwa ma na-ele ihe itiga ha sọrọ ihe akọ ma na-ele ihe because Chineke amara na kewe eziokwu like anyị gwara gị sị akụrụ rekọdụ si ya ime onye wu onye Chineke ma onye wu onye ọ dị onye ma onye wu onye ime onye bụ nke ịkụrụ ka ọ pụchara olo ọ na ya ime onye wu onye lanya o nwere promoter anyị nwere that time promoter nyegide m nsogbu before ihe jem Aphrodisia rịọm si nnabata wụ Godwin ihe a na-achọ ọ hụ onye brekiri Warrior ọ hụkwara onye ireje mee plan bịa n'ụlọ m bịa bukuo m Bini Sapele Warri Onitsha Friday Saturday Sunday Thursday Friday Saturday Sunday mebukuo ya hoping that na ọ bịara ama m that na-eme na ha plan ọ dị ka kiyo emere eme ama m na-eme na ha plan onwe mgba mkpa n'obi na ọnwụ ihe ji imeni ha bịa n'ụlọ m eloduo instrument the whole instrument tinye ya na bọs loducha move Warrior gwara ha sị nwa para instrument bịawa na ụlọ ya bịa kpọrọ ya na moto ya adịghị mma enwekwa m that idea ọ gwara some boys mimesa ahụ ma ndị ka ọzọ nọcha ha evuru that instrument jewe ebe ke ya mme nwekwana hope that na ọ ga-apa moto ka ya na-agaje Bini anyị ga-akụ Bini that Thursday Friday anyị akụ Sapele Saturday Warri then bịa Onitsha close Onitsha Sunday jump na Festac Hotel kpa aka ahụ jiri ma apalie hoping that na ndị band ejela in the morning ha para instrument move the whole group ya baa na moto jeba asachala m ahụ njikere para moto move oto Bini ruo Bini that same evening ejuele nne gị kpọkọrọ m ahụkwa m ndị egwu ahụ m Warrior ahụ m the band ahụ m onye ihu ahụ m onye azụ achọghị m ịkọ this thing because ama m na Chineke m na-efe Chineke nọ n'igwe jiri aka ya dome ọnọdụ achọghị m ịgba akwụkwọ achọghị m ime okoro ya bụ ngwa egwu ha bụziri gawa ebe ọzọ Warrior siziri oke esi eto ahụ wee buruzie otu ochiri buru ya ya ibazikwe ni ibidozikwa n'isi gowe ngwa egwu ọzọ ka were eto esi kwetazie ozigbo na ọwụdị ihe akọ ya akọ ihe m hụrụ na that incident
achọghị m this thing ịba on air. Oh, only thing m na-akwubila kemgbe ahụ ihe a mega. I didn't want to say it. Achọghị m ikwu ya. Because ahụla m ihe niile ụmụ nwa ọnụ ndakpaja na Facebook ekwu oke o mere kwara nke America. Don't want to say it. Because amara na nsa Chineke ejila aka ya doo ọnọdụ. Chineke ejila aka ya gboo mkpa ahụ. Ma moto, ma instrument, ma ihe niile wọrị evuru ya. Onwe ihe mere. Data echere m n'ụlọ ha papa ya were egbe. Onwe si Dansach fụọ from here. Ya wo onye na-ama aka m egwu shiri bido. Ọma mgbe nwa ya shiri n'aka m bata. Ọma mgbe m jiri kpọrọ warrior, ọma ebe m shiri kpọta warrior. Akpọrọ m warrior through Agaracha. One boy Agaracha from Umuoye. Okuru, onye oh no, I don't like to say all these things. Okuru agbala, onye anyị na ya nọ. Ma medi Okuru voice ya dị too tiny. Agaracha bịa nga anyị ṅụga mmanya na bala dị sim anyị gaje emekwa ka olu Okuru ana ọ dị ka sound awutin da John. Si ama anyị chọrọ somebody. Anyị nweta somebody olu ya dị mma on this chorus side. Si aga m dị happy. Ya si m no akwanụ nwanzo Obinna. Si ama m onye ọgwụ. Ya si m okay m nye ego. I just bought that boy. That boy also anyị kwuwe egwu na nga ịhụ ha mere. Okay, she bought our warrior. But lay home at the 9 minute. Upon now, who need a boy from here to Lagos, me everything. It was all the no respect. Anya name Henile Naga. But they will libe. Ya perform what would you feel? More sense in them be same or one sense in them in a mammy here. Mele chaya and a half here. Ya para that equipment. My report where at Aphrodite. Aphrodite I buy a boy at that instrument. How instrument in Doriet. Ya ju waishi. Mele chanya. Say let me focus on my music. Mahafu. Mazoda. Ehulani today or wonu mere. Okwori ela moto. Re instrument. Re chaya. Ele kwani hozo front. Eli muzo limehi anya pụrụ n'ụzọ ghara ehi. Ehi wanụ ericha ya ericha ya agwụnụ. Ụzọ ụkwa na-aga m eshi. Si ya para n'ehi ma parakwa n'ụzọ. Ọ mkpaka ahụ jiri mee. Ndị otu egwu unu kwara mgbe ahụ eto para egwu para ụgbọala para ihe na ndị ọkpọrọ site na ndị otu. O nwere ndị ọkpọrọ. Ndị ka ahụ kpọrọ ma now adịkwa ama ebe anọ. Chineke ejila aka ya gboo mkpa. Kezitu si maka ama m na sikwe na ana. Bịa kọwakwa ọzọ. Agajiri nwayọ. Onye nwere ngwa egwu, nwere ụgbọala, nwere nta, nwere imo anọkọtazie ọ dịka ebe ihe dara m. Okay ma that time ihe bịara abịa shi ike. Ụmụ nwa egwu ndị m nwere mgbe ahụ. Onwe kpa m ji eme ya. Ejiri m osisi pịa microphone stand like this. Na hire some other instrument. Uri IGBO. Aphrodite abịala anya that achọghị after that instrument. Ha kwe m nkwa. Give me new equipment. Bikwa m another vehicle. Have you another vehicle, luxurious bus. Bikwa m new equipment. 1980. 1980. Mgbe ahụ ka ndị Aphrodite mechara butekwara instrument. Have we another instrument around that 81.